Ọ bụ nnọọ oge ikene Chineke maka ndụ ebiri nke ọma n'ijere Chukwu na ụmụ mmadụ ozi, nakwazi ịgbasi mbọ ike na ọnwụ Odoziakụ Nọnyelụm Alice Ekwueme, onye eniri na ngwurubia dị n'Ụmụisim Village, Akpụlụ, Kansụl Ideatọ North n'Imo Steeti. Kenechukwu Chukwudị jere ya bụ akwamozu n'afa ABS wee weta akụkọ ịga n'ugbu a. N'okwu ya ka e nyichere ozu mama ya, nwa ya izizi bụ Dọkịnta Chika Ekwueme kwuru na okwu ọnụ ama nzu ịkọwa onye mama ya bụ, dịka otu o si bụrụ oke nne bụkwara oke mmadụ, nke gosipụtara ka o si gbara Chukwu mbọ n'ụlọ ụka ya nakwa idozi ezinụlọ ya dịka Chukwu si wee chọọ, ma kwukwa na o biri ndụ kwesịrị nṅomi n'ụwa ya. Ada ya nwaanyị bụ Odoziakụ Grace Ọkala kọwara mama ya dịka onye obi umeala, onye kwụsiri ike na ihe nke Chukwu, ma na-enyekwara ndị mmadụ aka site na ezigbo obi ya, ma nyekwa ndị mmadụ ndụmọdụ ị na-agba mbọ inwe nnukwu ihe atụmatụ na ndụ ndị ọzọ nke ezigbo ya. Ụmụ ya ndị ọzọ ndị kwuru okwu na mmemme enyimozu ahụ, ndị gụnyere Maazị Lawson, Maazị Philip yanakwa Pastọ Chijioke Ekwueme, bụ ndị kwupụtara ezigbo agwa nke nne ha na nke gbadoro ụkwụ na iji ezigbo obi wee jere Chukwu ozi, ị na-enyere ndị mmadụ aka, ị na-alụ ọlụ ọfụma, nke ọ bụkwara ihe ọ kụnyere n'ime ha. Na oge o kwuru okwu Chukwu na mmemme enyimozu ahụ nke ndị ụkọchukwu dị iche iche gbakọrọ na ya, Reverend Stephen Bennett gwara ndị otu Kristi na ọnwụ bụ ihe ga-elutu onye ọbụla, ma kpọkwa ndị otu Kristi ibi ndụ dịka o si kwesị maka ịhụ Chukwu anya na ụbọchị nke ikpeazụ. Otu nwa nwa ya bụ Maazị Godspower Ekwueme yanakwa otu onye obodo ahụ bụ Maazị John Kennedy Agbịrịgba kwuru na Odoziakụ Alice bụ onye nwere obi umeanị, onye nwekwara obi onyinye, bụkwara onye ji ndụ ya wee chọrọ Chukwu na ezinụlọ ya aja. Onye bụ eze ọdịnala Ụmụ Awụlụ bụ Igwe Jewel Egwu Ọnwụ yanakwa eze ọdịnala nke obodo Nise, Igwe Romanus Ilo, bụ ndụ bịara ka akasịa ezinụlọ ahụ obi, kwuru na ezinụlọ Ekwueme bụ nnukwute ezinụlọ, bụkwara ezinụlọ pụrụ iche, dịka mama ha si wee chekwa ma zụkwa ụmụ ya ọfụma, bikwe ndụ dịka onye otu Kristi, ma nyekwa ụmụ ya ndụmọdụ ibi ndụ dịka nne ha si wee bi, ị na-egosipụta ihe ọ kụnyere n'ime ha dịka nne. Ndụ ikwu na ibe yanakwa otu dị iche iche bụkwara ndụ bịara ịkasi ezinụlọ ahụ obi dịka a si eme na omenala Igbo.